Baama uyo magi. Batama uyo magi. Shigi baama uyo magi. Shigi batawa uyo magi. Awihim guru. Oyiku. Shigi baama uyo magi. Batama. Shigi batama uyo magi. Asim batawa. Batama. Baama. Batama. Baama. Uyo magi. Uyo magi. Awo mmanu uyo. Awo mmanu uyo. Awo mmanu uyo. Awo mmanu uyo. Imasi na Igbo na-asụ n'onu mana akwụkwara ọbụrụ ofu. Eyo, Igbo na-asụ n'onu. Ngwa anyị chọrọ itest your ability ma ị ga-asụtalikwe olu ndị Owerri. Olekwana ihe anyị bịara nga ime na Awilera na. Okay, ngwa kwugharịa ihe m kwuru. Ihe ngwa gị bụ. Kwugharịa ihe m kwuru. Olee ihe sọ ka m kwuo? Baama uyo magi. Baama uyo magi. Kwuo ya otu m si kwuo ya. Baama uyo magi. Cherenụ. Shigi baama uyo magi. Shigi baama uyo magi. Shigi baama uyo magi. Shigi baama uyo magi. Awụ m mmanụ uyo. Abụ m mmanụ uyo. Kwuo otu m si kwuo ya. Awụ m mmanụ uyo. Abụ m mmanụ uyo. Awụ m mmanụ uyo. Ugbu ga ịbịa nna. Olekwana ihe bụ. Okay, ịma na asị na Igbo na-asụ n'onu mana akwụkwọ kwara were ofu. Biko gwagodi ndị Igbo aha gị. Afọ m bụ Onyinye Okeke, mụ bụ manager Pine Leaf and Properties Port Harcourt branch. Chai. Ngwa iwe onye ebe? Abụ m onye Ukpo na Anambra State. Iwu nwanne atọ ozo n'Ukpo. Adadunu Kofia gbasiri ike nọ. Ana lechaba. Okay, ngwa anyị ga-achọ ka ekwere ihe a m na-ekwu. Baama uyo magi. Baama uyo magi. Shigi baama uyo magi. Shigi baama uyo magi. Awụ m mmanụ uyo. Awụ m mmanụ uyo. Iwe onye Owerri. Ngwa ka ihe o menere ka ihe ọ pụtara. Bataba n'ụlọ bụ ụlọ mụ na gị. Nke ọzọ. Fugodi nke ahụ ọzọ. Awụ m mmanụ uyo. Abụ m onye ụlọ, abụ m onye dị accommodating. So abịa na Pine Leaf ọwụ mmanụ uyo. Gbogbo. Pine Leaf ọ na-asịkwa mmadụ baama. We need people. Anyị chọrọ baama nọ n'igwe. Anyị nọ na Banana Island. Asị ndị Pine Leaf nwunye. And asị na ọwụ sọsọ ofu ndị ka ha na-eresi ya. Asị ha na-eresi ya ndị Anambra, ndị Enugu, biko ke otu nke a si pụtasịa. Nke na-aza na ọ bụrụ ụyọ ya anyị niile. He kpuru ihe ma pọtụ na-ego onwe ha ndị na so na Owerri a na ha bịara ugbu a ala nke ya, so ha eresigo ya asị ha na-eresi ya ndị Igbo niile. Ndị Igbo niile, onye nwe na-awụkwuru onye Igbo chi igo. We don't discriminate. Anyị elebe. So Pine Leaf true wo mmanụ uyo. Baama. Thank you. Aha m bụ Nwaada Chinenye nke eji Achalugo Pine Leaf wee malụ. Achalugo iwe ya ebe? Abụ m onye Amansi Ọka. Amansi Ọka. Okay, asị na Igbo na-asụ n'onu mana akwụkwọ kwara were ofu. Achọrọ ịma your ability to speak in another Igbo dialect. Okay. So ihe m ga-asụ na ị ga-asụgharị ya dị kọwara anyị. Shigi baama uyo magi. Baama uyo magi. Shigi baama uyo magi. Shigi baama uyo magi. Awụ m mmanụ uyo. Abụ m mmanụ uyo. Awụ m mmanụ uyo. Abụ m mmanụ uyo. Ngwa kọwara anyị ka ihe ọ pụtara. Ihe ọ pụtara bụ gị bataba n'ụlọ bụ ụlọ mụ na gị. Na abụ m mmadụ ụlọ. Okay. Thank you. O kwutere ya, biko sara ya na comment section. Baama uyo magi. Baama uyo magi. Baama uyo magi. Baama uyo magi. Awụ m mmanụ uyo. Awụ m mmanụ uyo. Awụ m mmanụ uyo. Awụ m mmanụ uyo. Ugbu a ka bịara na Baama uyo magi. Baama uyo mụ na gị. Baama uyo magi. Baama uyo again. Baama uyo magi. Baama uyo mụ na gị. Awụ m mmanụ uyo. Abụ m mmanụ uyo. Awụ m mmanụ uyo. Abụ m mmanụ uyo. Awụ m mmanụ uyo. Awụ m mmanụ uyo. Ugbu a ka ị bịara ka anyị na-aga. Okay, biko ị ga-asụrụ anyị n'olu ndị Owerri. Ndị Owerri si baama uyo magi, ngwa sụọ ya. Baama uyo mụ na gị. Baama uyo magi.
ba ama ụyọ ma gị ugbu a ka ị bịara nụ ijele ọsị nini ọsị ba ama na panli ụyọ bụ ụyọ mụ gị ngwa ihe ọzọ awụ m mmanụ ụyọ ama m nke a mbụ onye ụlọ all right ngwanụ